Anambra State site n'iru ọrụ ya bụ Operation Clean and Healthy Anambra nke a na-akpọbiri Ocha Brigade ka ndị ọrụ ọtawike ya nwụchikọrọ mmadụ 3 maka ịdị na-azụba dịka ndị nchụchara gọọmenti steeti ego akpọrọ Revenue Officers n'Ọnịcha ma bụ ndị gara n'ihu wee na-akapụ ndị na-anya ụgbọala ego site n'ịbagide ha ka ha zụrụ emblem nke abụghị nke ezie. Ọ bụzi n'ozi enwetara ka ndị Ocha Brigade ji wee nwụchikọ ndị ahụ na-amaghị ama ebe ndị otu ha ndị ọzọ riri mbọmbọ ọsọ ozugbo ha hụtara ndị Ocha Brigade. Chibuzo Obidike ji akụkọ. Megidere bụ ndị achọpụtara na ha na-anyagasị ụgbọala dị iche iche n'okporo ụzọ. Otu onye n'ime ha bụ Onyebuchi Ọnụme kwupụtara obi mwute ya nyegara ụdịrị akparamagwa ndị omekome anụmanụ akpaso ha n'okporo ụzọ ma nọkwazịara oge ahụ wepụta ọtụtụ ihe gosiri imerime nnukwu ego ha kwụrụ n'ụdị na ha na-atụ ụtụ isi bụ nke ọ fugoro n'ọbụghọ nke ezigbo ya. N'okwu nke yazi onye managing director ụlọọrụ Ocha Brigade bụ Comrade Celestine Anere nọrọ n'oge ahụ kwue na ka ha rabụrụ mmadụ niile so wee na-akpa ụdịrị agwa na steeti a na ha bụ ndị a ga-anwụchikọrọ ma dubezikwe ha n'ụlọ ikpe ka ekpee ha ikpe. Ọ nọkwaziri n'oge ahụ wee kwupụtazikwa njikere ụlọọrụ ya dị ịnụ ọgụ wee nụso ndị agboro na-anagasị ndị mmadụ ụtụ isi nke ugboro abụọ na steeti a.